1000 fege wee zite inu a ọ sị na agaghị m eji ka m wee hata mmanụ anwụ n'ukoro wee sị ka aka tụrịa m. Agaghị m eji ka m wee hata mmanụ anwụ n'ukoro wee sị ka aka tụrịa m. Ịma na ukoro isi ka mmanụ anwụ na-adịba na ya. Anwụ bịa ọbakojo n'imi ọ nyụọ mmanụ anwụ. Ukoro na-abịa nwee obere nya ya aṅụta akwụ n'isi akwụ kama anya kpọọ ya. Ọzọ ọkụkọ ga-ekwu ya. Ị ga-asị karịa mama ya kwa nweta ihe nchọ n'Enugu ka aka maka isi m solie. Ọsọ St. Charles Borromeo Parish wee zite inu a. Ọ sị na ọkụkọ onye ọya nwere na biye ada afịa arụ ọ bụrụ nke nwa dibịa. Nke a kọwara onwe ya. Ọkụkọ onye ọya nwere na biye ada afịa arụ ọ bụrụ nke nwa dibịa. Ka ofu onye a wee bịa. Ọ sị na onye isi ka a sị ya na mmadụ nwụ. Ọ sị orukwagoli ịmụ anya abalị. Onye isi ka a sị ya na mmadụ nwụkwa. Ọ sị ahịa orukwagoli ka ịmụ anya abalị. Ka a gaa sị na onwebụ mgbe ọ mụ anya. Ọ sị na onye a na-edupụ ọsọ ọchụ ọ na-achọ ihe ọ ga-ebu wee pụ. Onye odu na mmụọ ji gịnị wee pụwa. Onye a na-edupụ ọsọ ọchụ ọ na-achọ ihe ọ ga-ebu wee pụ. Onye odu na mmụọ o bu gịnị wee pụ. Ịma n'oge gboo igbuo mmadụ enye gị ọsọ ọchụ. Igbo ọsọ ọchụ. Ọ sị na okwute sịrị esi agbanarị ọgụ ya na anọ ọmịmị maka na ọ na-abụ ọgụ ụmụnne a na-edozi n'ọkwa nni. Ọ bụrụ na ịgba ụdị ọgụ a akpọtu famito ga-amituo. Okwute sisi agbanarị ọgụ ya na anọ ọmịmị na anọ ọmịmị na ya na-eso okwu nọ na ọgụ ụmụnne a na-edozi n'ọkwa nni na ije ka ịgbala ha ọgụ a famitoro ha akpọtu oge. Okwute na anọ ọmịmị. Okwute na onwe ya na-achọ okwu. Josiah anyị na-ekene gị n'enu a. Ọzọ bụ Anayọ Obiọra onye Ụmụdọra Anam. O zitere inu na-abụ nke mbụ ọ sị na anụ nwere obi na-ejela agụ ozi. Anụ nwere obi na-ejela agụ ozi. A ga-esinwu n'agwa na-ejela nkakwa ozi. Ọ dị ma okenye tupu anyị apịachi ihe nke hụrụ ntị n'ofu nke m inu ndị Igbo inu ndị okenye. Inu ụta sịrị na m agaghị agwa nwata ka o kuliere m n'oche maka na ọ bụ na nne ya akpọghị ya nne ya akpọ ya. Agaghị m agwa nwata ka o kuliere m n'oche maka na nne ya akpọghị ya nne ya akpọ ya. O kwesịrị na nghọtafe okenye.